UGWUMBA. Enwere otu onye kpọrọ m na ekwentị sị m ihe gbasara okwu mama Akara kedu ihe anyị ji achọghị itinye ọnụ. Unu ma na anyị na-achọ ka okwu anyị bụrụ ihe gbasara ndị Igbo anyị, nke gbasara ndị Igbo. Ọ bụghị ebe ọ bụla akụrụ ọkpọ ọnụ anyị aka dị. Mana anyị nwezi ka anyị na-abanyegodi ya bụ okwu anya, maka na ọ bụrụ na ị bụrụ onye maara ihe a na-atụghị okwute ị nwere ike gawa ọgụ na a na-atụghị okwute. Ọ bụrụkwa na ị chọghị ịga ọgụ dịka onye maara ihe, i were okwute ahụ mee mee ihe ndị oyibo na-akpọ stepping stone. Maka na ihe dị n'ihe ụwa bụ na ọ bụrụ na ị nọrọ ebe a na-ekwu okwu n'ime nọnsensị ọbụla, e nwere sensị dị n'ime ya. Nye ọ ga-anyị chọzi itinye ọnụ n'okwu ihe gbasara mama Akara n'ụbọchị tata. Dịka unu maara, ọ imoke kpọrọ ya bụ mama Akara. Dịka unu maara, onye kwuru okwu irewe akara, irewe kwurikwuni na ịhụ ọka bụ nwunye prezidenti anyị bụ sinetọ Remi Tinubu. Ọtụtụ ndị mmadụ ejiri ndị a na-eme ụmụ ihe kọntentị dị agha, mana dịka ndị okenye ọ bụghị ihe niile ka anyị gara atinye ọnụ na-ewezuga etu anyị si chọọ itinye ọnụ n'ụbọchị tata. Ya mere soro anyị na mmemme nke tata anyị kpọrọ mama Akara. Epetike nọ ebe a, ya bụ ka anyị nabata ya. Epetike ndị Igbo, onye nke m nọ ndị bụ ekene m ya Epetike UGWUMBA. ịfụnanya bụ ihe okwu gbasara mama Akara na kwunikwuni na ọka. Ọ daa na okwuwere kwucha nnụọ ọ na-agbadazi agbada, mana enwere ihe njicha ọka itinye ọnụ n'ụbọchị tata. Maka na ọtụtụ ndị mmadụ na-abụ enwere ihe ụfọdụ ejiri eme esusu ụka ọchị n'ebe ahụ a na-ama njakịrị, enwere eziokwu na-adị n'ime ya. Ihe ọ pụtara mụnwa na onwe m ghọtara mgbe ya bụ ihe na-enye ewezuga ụmụ ọchị anyị chịrị mgbe ahụ bụ na ọ bụ ihe kwere omume mmadụ ibidowu na were enu, bụ ihe Mike Ejeagha kụrụ n'egwu si n'ụwa mgbede ka mma, ya bụ inwe ndidi ruo ya bụ ihe arụ. Ihe anyị na-ekwukwo n'ime obi ebe a na-asị na ọ ka mma na a na-akpa ego akpa, a na-echekwa ego echekwa, a na-azụ ego ka o kunye karịa ma nke kpatata agwụ echi. Epetike mgbe ị gechara ya bụ ihe, gwagoro m ihe gbatara gị n'obi. Mgbe m fụchara ihe ọ na-ekwu maka gaa mewe akara, maka ya ma m ghee na akara ghee na akara hụọ na ọka menu kwurikwuri. Fie m fụrụ na ya bụ dat na m ọmarọ state of nation Nigeria. Oche na Nigeria ka bi na archive, oche na ọka bụ Nigeria 18 kiridim. Ọmara na Nigeria move go forward. Mba ụwa kịta like ije na China ha na-akụziri ndị agadi nwaanyị bụ AI, how to IT, how to make phone, how to make IC phone, how to ije na America, even a man dị 80 years ya nọ be were phone ya na transact business ego na-abata. Abịa na Nigeria ha na-akụziri anyị mbụ president nwunye president bụ ka anyị esi wee chighe azụ na-ahụ ọka na-eme agbado. Ihe na-ekwu yes, o make sense na mgbe gboo, mgbe nna nna anyị ha not now na a na-ebido from small, maybe onye a na-ahụ ọka onye hụgide ọka iro, mana ihe na-ekwuta ọ bụ na generation kịta. Maka na di ya bụ ụzọ gwa anyị dat na ọ bụ na ọchịba na ụmụnụ ya na-eji amị na-eme agbado na-eme, so nye ka ha na-repeat kịta. What stops her from is that na ụmụ nwaanyị na village na na-enye ha training on how to evolve, so na modern day, at least mmadụ ihe bụ AI, mmadụ ihe bụ internet, mmadụ nke ọzọ, ma ndị gụrụ akwụkwọ ma ndị na-agụ ha akwụkwọ. AI ma ndị hụrụ na-agụ akwụkwọ, onye agụ ha akwụkwọ eghe nwa akara. Onye ihe ya na-agụ ha akwụkwọ na-eme. Epetike ekwejọkwa ma nke anyị na-ekwu Amerịka sikwa ọchịchị iruo na Amerịka enwere ndị ogbenye, maka ama mgbe anyị pere mpe na onye ọcha na ebe flawa dị na bejim obodo bejim na-achị, ya bụ na enwere ndị ọcha bụ ndị ogbenye. Ekwe m, mana ka ezi ka o ji wee bụrụ na onye nwe ọ ka na-achọ ka ndị nke anyị biri na why not ibido ha ọbụgo no part-time lesson, why not ime something nyere ọṅụ. Why na-enye ha 50,000 ofu onye 50,000 maka ihe akara na kwurikwuri. Ofu 50,000 onye ka nwe ya nwoke ji emepati aka niile aha. So ya aka onye ọbụla ndị na-enye 50,000 bụ ndị obiama ya pụta from ebe ha nọ. Epetike kwucha ihe na-ekwu na ma ihe na-ekwu bụ nke bụ gọvanọ na-akpọchi obodo azụ, nke m niile ịchọrọ ka adịle kwurikwuri, ndị na-ele kwurikwuri asịgị na ha aka na-eji more people.
ọ bụ na osi n'obutere machines eji alụ eji amas produce kurikuri bute machine na-eji alụ snacks n'otu nke ịgwa anyị akara ị na-eghe akara ịkwọchicha beans akụkọ na-achịcha onwe anyị n'ego dị na onye na-eghe akara ụfọdụ kịta mgbe asị na o mere one woman ọ bụrụ egide akara na mgbe nwa megide most of them na-abụrụ akara nyerefe ego ụfọdụ ime ha bụ ka ọ bụ nnọọ ife nna ha meteru na ya bụrụ ọganyesi ọgị dịka na ya abụ na onye na-eghe akara mgbe ama m ndị na-eghe akara ndị na-ele kwurikwuri ndị na-ele bọns ndị na-ele elele ndị na-ele kpọnwụ ọha eleta ego eji akwụ ụgwọ ụlọ. Ọ dị mma. Ofu bụ aga m ekwu ihe bụ obi m n'agbanyeghị ihe Epetike na-ekwu m nke bụ obi m. Ọ bụghị na m na-akwado ihe nwaanyị kwuru maka na ụmụaka ya enweghị ndị na-eghe akara, enweghị ndị na-ere kwurikwuri, enweghị ndị na-ere ọka na-ahụ ọka na-ere, mana ọ mmadụ ga-ahụ ọka, mmadụ ga-ere kwurikwuri, mmadụ jikwanụ ihe akara abụ mmadụ. Iji maatụ, ọ bụrụ na ị nọ n'Enugu ma ọ bụ na ị gago Enugu, ị ga-ama ebe a na-akpọ New Haven. Ya bụ nwaanyị enweghị ofu nwaanyị enwe nnukwute ịchụ ide ebe ahụ a na-akpọ Open Sheraton. Open Sheraton ahụ bidoro na ihe dịka late 70s ka ya bụ nwaanyị na ụmụaka ya bidoro na-ahụ eghe akara na-emecha tinye ya ji. Anyị agago ebe ahụ mee dọkụmentrị. Nwaanyị ahụ tata a nwere ọtụtụ restaurants n'Enugu na ala Igbo nakwa mba ofesi. Ọ bụrụ na ọgaranya tata o bidoro na akara na ji na potato wee gbanitewe ebe ahụ ka m na-achọ ka anyị tinye anya, maka na ọ bụrụ na ị na-efuru ụmụ ihe ụfọdụ anya si na nke a ejikwana ya ga ebe n'ugwu na ọ dịka mgbe a na-achị ị na-asụ Igbo ejikwana ya ga ebe ịpụ na ndị na-asụ Igbo na-asụtazi ihe n'ime. Ọzọ, ọ bụrụ na ị gaa n'elu ofu Enugu ahụ, nke a akọrọ m ya akọrọ, enwere restaurant a na-akpọ Dolphin. Ọ dịkwa nso n'ebe ebe gịnị junction wa Ogui junction ka ọ gịnị iru ebe ahụ enwere restaurant kacha ibie dị ebe ahụ a na-akpọ Dolphin. Dịka akụkọ si kọ na mụ na nwaanyị ezutebeghị na ihe a na-akọ bụ na nwaanyị a bụbu mama put na mbụ, megidezi emegide ya ruo etu dị high level kịta ọ nọ. Nke a na-akpọ Open Sheraton bụ ihe zụrụ onye nwe ntachi ọsa. Iruo n'Enugu mmadụ sị anaghị ka ngata ntachi ọsa, ihe ọ na-ekwu bụ ka ya garacha aka na ụdị ndị gbagoliteru. Ya bụ na ndị a bidoro na obere. Anyị adịghị ekwenyezi n'ụwa mgbede ka mma tata maka na onye ọbụla chọrọ ibute ọ eziokwu na nwaanyị kwuru ya ojichaghị anya wee kwuo ya, mana ọ bụrụ na dịka ndị Igbo na anyị ga-enenye anya n'ihe ụfọdụ ọ da eto anyị enenye anya ihe a na-ekwu kịta sef, kedu eto anyị ga-esi si n'ihe a okwu a dịka okwu aghịrịghị o kwuru anyị ga-ewere ihe mmụta dị n'ime, maka na elụtara m n'afọ ole ma one gara aga tupu m nụọ nwaanyị. Enwere ebe mbi enwere otu nwa agbọghọ ọ nebo m ọ bịa enechara m ya anya, ọ gbachiri ike ndị ọ na-abụghị n'anya ifụ na ha fụrụ afụ ya wụ o nwere ebe anya ya dị, ọ na-achọ ụmụ young boys ndị ebe ame ha enweghị ụmụ ọrụ ọ kwesịrị ịdị na-arụ omeghe oru ofu ụbọchị mkpọ ya afọ ya maka nwere ike ọ na-ekiri mmemme mkpọ ya afọ ya nsị nne ọkwa ịma na eru ebe a na ụmụ okorobịa juru ebe a streeti anya na streeti ndị ọzọ nọ ya nso na-afụ ka ọ na-abụ ruo na mgbede onye ọbụla kwuo na line na nke karụ ebe a na-eme ka erie nri abalị maka na ụfọdụ enweghị stovu. Ọ bụghị kịta gasị beziri teki ụba nsi ị maara na ọ bụrụ na ibido n'ihu ya dị na rewe ihe dịka ji na akara na poteto na ị ga-ewe ezigbo ego n'ime ya. Ofu bụ na ịbụ nwaanyị, nke bụ ọ bụ na ụmụ okorobịa ga-anọzi ebe a na-eri nri abalị. Ọzọ bụ na ụmụ nwoke ga-afụzi dịka nwaanyị na-agba mbọ ji nke ya ga-abịazi. Ya bụ nwaanyị anọ na dị kịta o mechara o kwetakọtara m sị m mba na ya bụ ịnọ n'ọkụ a abụghị na ọmaha ya ahụ, mana ọ bụrụ na e nwere onye nọ m n'ahụ bụ ga-emenwu ya bụ biznes, ma ọ bụrụ na o bidoro ya emego m sọve wee fụ na datin ga-aga ọfụma de, mana nwa agbọghọ ekwe. Ya bụ na ihe na-ekwu bụ na ihe a o kwuru bụ ihe mama akara, ihe o kwuru na e nwere uche dị n'ime, hapụkwa etu o si kwuo ya, maka na o doro m anya na ha ji ego political patronage 50,000 abụghị ndị na-eghe akara na ndị na-ahụ ji na ndị na-eme ihe na ka enyere ya ọ enyere ya ụmụ nwaanyị a chọrọ ka ha vootu. Ikekwe o nwere ike sef ọ bụrụ na enwegoro etu esi maka ụmụ ihe voters card na onye ọbụla ga-enwekwa voters card emehwana nke ahụ ịmara na politics
ya bụ na ipetike kwesịrị ịghọta ebe mụ atụkwu na-abịa nke m na asịghị m na o mere ihe na mana chi tụfuo okwu chi atụfune nwaanyị adị ama ma chi iwezuga nwaanyị n'akụkụ were okwu mee ihe bara uru n'ọya ka anyị ji bụrụ ndị Igbo. Ugwumba ka anyị jee into statistics ka anyị kwenu nọ na akara na ọka ego ka a na-ele 1 tin beans wee mata n'ebe 3 wee je machaa ya ground oil bụ ego na nnu bụ ego na space bụ ego na ifo that na 50,000 naira asị a na-enye ndị a erughị ịkwụ ụgwọ space ha eji bido ma ọ bụrụ na ị chọrọ na-eme na Allen Avenue ma ọ bụ ọsọ ebe na aja mgbadị monokoko ma iko ma ọ bụ na mgbe na-agwa m nkịta na nwaanyị nọ n'ahịa ọkụ etiti na akwa ọkụ etiti ama mfụgụ space 10,000 naira ma ọ nọ n'ihu be di ya na-eme ọ bụ mmadụ niile ga-agwa ha sọsọ ndị bi na township amaghị m ebe sọ onye ọbụla nọ na-eme mana ndị onye dị mụ na village ga-eji enyefe ya ndị anyị 50,000 na village ga-eji enyefe ya no ịma na enye ha na efe ha anya ọ ga-enwe ndị nọ na village mainly ndị ụmụ nwaanyị nọ na ime obodo ka ụdị ego ahụ ga-abara uru. Asị m ndị o ji enye the money ọ na township na village ama m ndị ọ gara nye mana ọ nọzi na town kwuo ịma na ha da ime village ọ ya kpata di eji gaa Jos nọrụ n'airport kwuchi okwu na adaga village. O nwere ihe ikwuru ikwuru maka nwaanyị Enugu ka o si mebe ọfụma na anyị mana ọsọsọ nwaanyị ajadu ka a na-asị na nwa na-ata alụ n'afọ ekwokịta out of ihe niile regoro akara so ofu onye ka ị na-agwa anyị na ka m gwa gị last week I saw on social media enwudelu ndị udogachi nwetara one guy ndị ntọrị mmadụ enwe dị guy ekwuru baba ka ọ na-arụ anderi ha niile mana ọ na-akpụ ncha n'isi ya na nke na-ekwo na ọ bụrụ na o jere ntọrị mmadụ ahụ wee na-atọrịta nnukwu ego ọkụ mana onye ọbụla ya si na babi nke ga ya abazi o nwere ọnatarachi babi merie itinyezi aka what I'm trying to say na a na-enene the end results because sita kịta a na-eme esi na nwaanyị nke na o bidoro eghegide akara egide ịmụrụ that na o nwere ike along the line ọ na-eghe akara ahụ na ọ na-akọ ugbo o nwere lot of things ọ na-eme o jere na loan o jere maka na ụnụ ọgụgụ isi a na-asị dịka ndị Igbo ka anyị bido small oke ịmarụ na onye nwe Peace Mass Transit Maazị Onyishi ịma na ọ mara kọndọktọ ya moto hapụ transporters young vulcanizer so kedu ihe na-ekwuzi GUO rukwuru nke ya ekene dị Chukwu ahụ ndị ka na-agba gị na ihe na-ekwu bụ na iweta ebute time wee ga-asị na ị chọrọ ịkpọta ndị mmadụ onye ọbụla bịa bụ vulcanizer na ka ha bụrụ Izichukwu bụrụ ekene dị Chukwu ọ dịrọ possible onye ihe bụ mkparị ọ bụ na olu onye ahụ kwete maka ka ndị ọdịna somebody kpọọ gị na asị gị bi Ugwumba achọrọ nkịta oke ime mere achọrọ nka mmepe CNN nkịta ka ị manaje CNN ka ị wee bụrụ n'anya enye gị ego CNN ọpịa afọ na because na ube your passion bụrụ nọ gị mana gị generate esiri chọrọ ka ebu CNN ị mara tinye mana eji nwunye so ebe si imepere m ebe ma ahụ ọka nye m ego ndị ehe ọka bifo m bido ihe ọka ericha mmiri n'ọnụ no ihe ọ na-ekwu ihe mfụrụ ọ na-ekwu mbọsị ahụ bụ na ewegoro ndị e nyere 50,000 anụkwuru m vidio ọzọ ebe ọ na-ekwu na adị 2,000 women enyere 50,000 ihe ọ pụtara bụ 100 million ka onye ọbụla jiri ya na-agba mbọ na ụmụ ihe akara na ụmụ ihe a na-emegasị ebe echi chere na onye kwesịrị ịdịbụ na 50,000 abụkwana na ewerigo minimum wage eji ego vote maka na anyị anụbeghị na egoro vote 50,000 na 50,000 na ọ bụrụ na nọọ ihe a kwuru etu uche m si na-agwa m nọọ ihe eji egote vote ọ ya bụ na igote vote agara n'ọnụ maka na 15,000 naira ka m nọrọ akwuru n'Ekiti which was the highest or kpatakpata 20,000 which vote ka a na-egote nke 2027 na ndị na-aza ọhụ nkwado ka a na-akwado ndị na-azọ 2027 nke a ya bụ NDC welite aka akụwa ya ọbụla eje court si na court ọ dị too frivolous m ihe a na-eme so ihe na-eme ha maka 27 ekwu nke aha ekwu gị amago na ọ bụrụ na ifu ebe ụlọ onye iro na-agba ọkụ
ọ na-abụghị na ịbụ Chineke person like me enwere ike ifufu ere dị n'akụkụ Biko Ugwumba ọ gbasiwe ike adị ama ama ihe njekwu si ya onwe Chineke person ekwezila ka ọfọ na-adị ntebụl maka enwere ike ike adị ama nwere ike nwere ite ọha n'isi mmadụ ọ bụ na isogbu okwu ịhụ Chineke person ịhụ Chineke person makwana ndị bụ ndị hapụ nke aha sọ Chineke mana isi ọmarụ mụọ ma obi m okay mụọ ma obi m so ihe na-ekwukwa ndị be anyị bụdatana ifro akara ifro ihe ndị like content eji create bụdatana ọ dị too childish ichi inye ndị mmadụ ego nyefee ego gịnị ka minimum ọjọọ na ego iji mmadụ 50,000 sị na-eri ego ekwekwe m ka mba gee ntị ihe niile even ara dị grade by grade so na ara na anyị dị grade ịmụ ha ụmụ akwụkwọ ka ọ na-ekwusi bunye ụmụ nwaanyị moto ndị women leader si bunye ha moto na ndị nke ahụ moto kwesịrị ha abịazie na ụmụ nwaanyị nke ọzọ na-enye ha ego aka so n'ihe akọwa bụ datara na o nwere ndị ụbịam kwesịrị nya generational ụbịam na ndị kwesịrị ka eme ha ọgaranya ihe na-achịkọwa ihe ka na-ama ha dị sef na ndị ahụ kịta a na-enye 50,000 akwụnyego na line na onye yi slippers ga chọọchị kwuru uche nkwashu ha akwụnyego na line na ọ bụrụ na imobilize wuo mmadụ 10 ịmana a na-eme ka ihe ndị netwọk imobilize wuo mmadụ 10 enwere ike oru echi enyeghị 1 million si mobilize kwa ọzọ ehe kwuru short rie anya biko n'ime ha na uche m ha na-ekwu uche gị wede afọ nwebere ka nkọrọ ihe mere ndị mgbe nke nwoke Germany a chọrọ ibido Hitler o bido na kụziere ndị kabinet ya na ịchọ ime ka ịnweta ndị mmadụ gị wepụ na poverty o wee sife oke nụ ya fi ha mere kịta o jee nweta ọkụkọ hapụ ọkụkọ agụgide ọkụkọ a na-achị nwa ọkụkọ gụgide be ndị na-agụsi ọnụ mmiri ọpụta chịrị ọka n'aka ọ tụpụrụ ya wan ọka weje speed ta solie ọ tụpụkwara ya wan ọkata ọtụkwa na keji again mepee keji ọkọ peka mpe keji ọtụkwa na ọkọ mọgwụ na keji a o mechie keji ọsịmana ekesi eme human being na iwepụ noise poverty ihe ọ bụla ikwu ha na-eme na ihe na plan bụ first of all na ndị mmadụ 2,000 bring up to that level ha chọrọ ewepụ the poverty then ọ bụ na continue na-eke the money if that a na-eke generation of poverty kedu ife ha keda a na-akwado kedu ife ọ ya eme na ndụ ndị a oke ị na-enye ndị a kere maka ụmụ ha gụcha akwụkwọ ọrụ adịghọ tarif na general n'enu ọjị kedu ka ụmụazị expect survive ị na-enye parents ha 50,000 ka ha wee bido ịkọ ọka mgbe etihe ikwe ose etikwuru ikwe ose n'ime enu mba nke ahụ bụ ndị empowerment ndị politician ịma na a na-egote grinding machine ọgwụ nke okwuru ọ sị na ndị ọtachiri ibu no nkwado ndị na-ere vegetable etiri n'ime ọfọ egere nyere ụtọ vegetable bụ ọmakwa na gọvanọ unu na-achịbụ gọvanọ unu bụ 55 billion ka o reta na vegetable n'ọgụ na anụ sọsọ ọgwụ sef onugbu adịghị n'ime oke ego na-akọ epetike ka anyị ghara na-afụsịsị ọnụ mmiri ndị politician ndị ndọrọ ndọrọ ọchịchị Naịjirịa maara ihe ha na-eme sọ ihe na-eme ha ka ha na-ama ha maara ihe ha na-eme mana ebe mụ a na-ekwu nke mbụ na ọ bụrụ na ha yọtagharịcha ihe a niile anyị na-ayọtagharị na anyị nwa bụ ndị Igbo nwere uche kwesịrị iche si akụkọ efurefu onye a na-akọ akụkọ iyori ya onye a na-akọ kedu ihe anyị nwere ike ibeta n'ime ya dịka anụ bara uru ebe a ka okwu nke m gara asịkwa m onye ọbụla ga-ahụ ọka maka adị m akwado ịga hụ ọka aba m kpere ekpere ka ụmụaka m hụ ọka mana m ga na-ata ọka kama afọ m ndị na-ata ya egoro m n'ezi afọ m ndị na-ahụ ya egoro m nke ya na-eme ha gaa na be m gaa mekwa ya taa mana lerotekwa na Jizọs kwuru na ndị ụbịam ga-anọ nata n'etiti unu etu a ka akwụkwọ nsọ si kwuo ya mana ị ga-agwa m nwaanyị ịmara nwaanyị kpa ha na-aga ọsọ not my portion ị ga-ajụ gị portion onye ọ bụ not my portion bụ ihe a na-ekwu na chọọchị ihe a na-ekwu na chọọchị Oliver sịrị onye ọbụla gbapụ kemgbe ahụ ụbịam agbafubeghịkwe ụbịam ekwebeghịkwe gbafu ụbịam ka dịkwa mana e nwere ndị ga-akpata krọszie ya ga anyị na-ekwu kịta na kama ọ ga-abụ na ịnọgide ihe na gaa nata 50,000 ma ọ bụrụ na amakwanụ ka ụmụ nwaanyị ndị be anyị so na ndị e nyere 50,000 maka ọ dị ka anyị ruo na be anyị nke be anyị apụ iche nke bụ eziokwu obere na ọtọghọ m amụ ọsọ ya bụ nọnda asa ka ị na-enye ị na-eweponize poverty because na ka m gwa gị na ọ bụ na izitere gị ego mmadụ 2,000 50,000 1,950 erigo that money complete ruo kịta
Exactly. So now, and go her grant, then you go empowerment. You are not empowering them. You are demoralizing them. It's only if I can happier. If you not come on, you can raise that money. Bid of industry. Ndina na alụọrụ a na-akwa salary on ego na so na ọba hulu ị na-akpụtụkọ Nigeria maka onwe ihe ndị ujugba gị before ka ndị na-ekwu maka gọọmenti adịghị ready for election ebe ha na-edere bụ onye kurita kpọtuo ya bụ na ọ ka mma oge ruo sị chịkọrọ akwụkwọ chi ha baghị iwe esi ego na-asị na-eje tụ election ekita emechisi na akafa dị na NDC ịkwatụ NDC ebe ọ na Peter jere kwatuo ya so si charụ ndị a n'ụzọ ha chọ ka Nigeria dị mma ha chọ ka Nigeria go ọfụma ha wepụ aka enwe n'ofe ka ọ rịghị aka mmadụ ma ọkụ ma 50,000 5,000 na 50,000 ọnụ na-enye isi babash ka badarash ebe ti ga-asụ onye ọ sụrụ babash kwụsụ barbadash nke ọ bụla ọ bụ ma bargadash anyị na-ebu bad nke bụ okwu bụ na bad dị n'ime badarash ihe were ngwa badarash mpịacha okwu nke m wee bụrụ na nwata nne ya nwụrụ nọ n'ebe a na-adụ nke nne nọ ndụ ọdụ ka emumechi imi nwata wee mee aka n'ime etu a ana m na-ekwu ya kwada ya bụ na ọ bụrụ na ịfụnye ụfọdụ amaara m na ụfọdụ n'ime anyị akọ na uche ha zuru oke nwere ihe etu esi eche ma ọ bụrụ na ị nọ n'ọnọdụ ahụ nwere etu esi eche 100,000 adị m n'aka ka ihe m nwere ike iji eme ana m agwa gị na 100,000 a karịrị isi ahịa ụmụaka na-ebugharị ọtụtụ ụmụaka na-ebugharị ahịa ji ebugharị ahịa ọ karịrị isi ego ahịa ha ya bụ na ọ bụrụ na ị ga-eche echiche ọfụma kama ya ọ bụrụ na ọ partnership ma ọ bụ na enwere iche echiche ọfụma Chineke ga-agwa gị maka na kedu afọ ya nwa agụ ama ntanata ahịhịa Chineke kere akị oyibo ọ ga-ekunye aka mmiri apịacha ime ọnọdụ nke m ebeji ka ọ bụrụ na enweghị na-akwụkwọ biko na ụmụ nwaanyị be anyị ndị Igbo ka na-agwa ọkwa ifuru ihe akara very good nke ọ bụ na o si gị n'obi kpanye n'ihe ya eme mana ọ bụ na mmadụ kpọọ gị na-asị gị bịa na ego na 500,000 ebido ihe akara I can tell you for free that na that morning nwere ike manlu 2 days richa ya ka mgbe aka ya fụ na arapa gị adọzi mma mgbe aka ya fụ na pan eji ege akara adọzi mma mana ọ bụ nọọ ngị nwa nele anya efu that na ihe akara na egeta ife na ya you can manage even weru nkụ ya ọkụ nkụ mgbe gboo osisi wee ghebe akara ị na-emezie ị na-esevu ego mana ọ bụ na nke a ihe agwatasị mmadụ bekata empowerment ọbịa na village ụnụ ọkpọ onye ọbụla nwa ya ọbụla mgbe na 500,000 jee mbido ịkwa ọka ọda wọk ihe a na-ekwu ihe mgbero na ihe okwuru bụ na inwe 100,000 chi invest si na ịchọrọ iji ehu ọka iji aka gị gwa onwe gị na ya bụ success ije gote ọka ịgbakọ wepụ maka na ego enyere mmadụ ọ dị ka ụfọdụ ama ihe bụ different te na-ego eji nata mmadụ ego dachi na salary gị ebe structure gị ka ihe esi were ya na moto bụ 20 naira nke ọzọ na nke ona mana ebe that salary gị mmadụ dachi ya gị times 2 of that salary ihe eri that money under 2 days maka na before o nwere value o nwere sotiba n'ime onye ha anaghị kama ihe eji egbe eme ihe kwesịrị ime before ifo na TV ga-adọzi mma na shoe ga-adọzi mma na akwa ga-adọghị mma so onye na-akọwara ọnụ bụ biko onye ọbụla chọrọ ime iwu ahụ na onye ọbụla ya bụ ebilonia iwu ahụ na onye ọbụla ya enwe factory ebe na-akwa akwa ọ bụ na ife lụrụ gị bụ ụmụ ndị na-akwa dụọ mana were obi gị mụnọ nke a ka ihe emenwu ekwana ka eme gị nkwanye n'ime maka akwa gị ya akwanye gị n'ime datin ibule flop ndị ekene m ọ dị mma na ikpeazụ enwere egwu okwe kwuru mgbe ahụ sị kama ị ga-ezu oshi ga-akwawa baro kama ị ga-ezu oshi ga-akwawa baro ọ bụrụ na e nwere ọnatarachi dịbe unu maka amaara m na ọtụtụ ndị mmadụ ihe nne ha ji zụọ ha bụ ihe akara mgbe ahụ onye a na-amacha bins onye a na-eme nka mgbe ahụ anaghị akwọ bins akwọ bụ wute ikwe ọ bụrụ na ị mụtara ya ọfụma maka na ị nọ na Lagos a ịfụ akara ụfọdụ odoghị anya na ndị amaghị maka na ị gaa na vileji fụ ndị na-eghe akara isi ya elon ga-akpọta ya ebe ọbụla ị nọ ọ bụrụ na ị bụ n'ụdị ahụ ọ bụrụ na ị bi n'obodo mepere emepe ebe ọbụla jos nerigodo anya ka ị mara ka e nwere ebe dị agha anyị ga-anọ bidie mgbe ahụ ka ị ga-amazi na ihe nna enwere azụ ntarị na hịna ndị a na-ahụ ji atinye ya azụ ahụcha dị atinye azụ tinye nke na Port Harcourt ka ntarị
rugwe tata ya bụ azụ ka na-agba m n'ihu maka na ifu etu nwaanyị a si pakeji ọ gara ọnụ ịma na pọt na-agara ọnụ karịa Lagos mana etu esi pakeji ya ntacha ya mbọsị ọzọ ọbụla ụkwụ m gbara pọt m ga-erukwe ya bụ apịachie m nke m akacha m Gwumba onye nke m dịba anyị ka ọ dụnụ Opuro Blush Igwe Ajenga